Na Ikundewo. I fụzụ na ekwe na-akụ kparapụ na mmemme nke Igbo speaking community Ikotun Igando n'ụbọchị tata. Biko kedu ife nwere ike ịgwa ọhaneze ọkachasị ndị Igbo be anyị na-abịagwo mmemme a? Mmemme Igbo amaka si amaka gbasara Imperial Majesty, Fred, and one that people that is one of the King Manager West Station Lagos. Let them banana. When I people pay people want to go. I not put to buy. Not what do you want it, man? Whom what kind of culture? One woman and I, one woman and I. People name na ndewo biko na-atụpụrụ oge gị nwere ike itinyere anya ọnụ na ihe banyere mkpụrụ mmiri a nke na-emebisi ụmụaka anyị na South East. Na Western world ndị ọcha ma ndị Asia ma ndị Europe na-abound gbasara drugs because Igbo na-emebi na one country erika so ihe gbasara mkpụrụ mmiri kwesịrị ka enebanye anyị nebesi anyị ka eto esi wee eme ya maka na ọ emebi ụmụaka anyị o mebigo ụmụaka anyị onye sitere ogbuo mmadụ zuruo na-eme ajọ dị iche ka agbakọ aka ọrụ n'ọnwa mere n'ọgba ka akwụsị ya maka na onye o mebiere oge echi na Ikundewo anyị lezi anya fụ na ọnọdụ ugo adịrị egbe mma anyị abịa gbapụ ya ọsọ ka gụnwakwa gawa mana anyị na-ekpebe ka Chineke na-edu anyị abanye na-arụ ọfọ a na-achị ịbanụ oge anyị nwekwa mmemme ọzọ anyị nwere ike izutekwa gị ọzọ obido ya ṅụrụ na Akpụ TV na-ekene gị sa udo dịrị gị amen ise ya gazie.